ya isi ya Chukwu bụ ike mmụọ bụ alụsị chi ka a na-akpọ ya na-ekofi olum ihe ọbụla chi ya nwụtara ndụ chi ebili ya bụ chi ahụ bụ onye ichie ihe ọbụla bụ ajọ ibe o kwuru na uwe ya gara aga ma ihe ọbụla iwe o metere na uwe ya gara aga ghara egbochie ya Chukwu bụ ike ụzọ ọbịa ya kwuo emebiri ya Chukwu bụ ike iwe n'anya bụ ibe anyị kwuru ọya bike wenyite ọjị tinye aka weta ọjị gwa olio okwu na taa ka ị na-ekofu olum sochi ihe ọbụla bụ ọya nke si n'aka mmụọ nke si n'aka mmadụ ọ ga-achala ya ọ ghara aga na-emebiri ya otu ọ ghara na-agbaghị ya ji ihe ga-achala ya ọdụ mma ga-akpọba ya ire ọ ghara na ọya ka ị na-ayọ anyị ji ọjị wee na-akpụcha onwe gị na inye mmụọ ibe ya lie ihe ndị ichie ibe ya lie enye echi gị mmiri ya lie ma ndị ụmụ ọkpụ ma ndị oriri ma arọbụnagụ ma ngene ma udo ma ogwugwu mmụọ si be nna nke si ikwu nne na isi na taa ka ị na-ekpochafụ iwe ọbụla ya eweta ogbochi na imeche ihe gbasara mmụọ asị na ọ gara na taa ka anyị na-akpụcha onwe gị ma ọbụla bịa lie ibe ka wa meere gị iwe ọma meghere gị ụzọ nye gị ndụ nye gị arụ ike gọzie ezinụlọ rụalụghị ndị ilo n'ọnya bụ ihe na-ayọ ihe ọbụla bụ nsogbu kaba tie aka mee ka ọ fụọ n'ọnya ka ị na-ayọ ngwa metie n'isi ugboro ịnọ ya n'isi ọya vụsị asọ ka ya tinye ozori ọcha anya na n'ebe n'ebe ngwa tinye ebe ozori ọcha anya na n'ebe n'ebe anyị si na ọ na-abanye Chukwu bụ ike mmụọ ndị si ka a mee ya akụlụwere ụdị na ọ ṅụọ mmiri ka ọ ṅụọ uche ma ọ bụ nke ọbụla o tiri aka ka a na-agasali ya iwe o si na be nna o si ikwu nne ọnwa ya anụla n'ọwa ọkpụ ọ bụ ndị ajọ mmadụ ọwa ndị ajọ mmụọ ọ bụ ndị ajọ enyi ndị ajọ ọyị ka na ike ọbụla osine ata ka a na-akpụchi ya ahụhụ mmiri ọkụ bụ ihe ndị ichie na-aṅụ mmiri ọkụ ahụ ahụ ihe ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ eji achụba a sịkwa unu tụfuoli ya uke tụfuoli ya ji ike wofuoli na ọya tụfuoli ya nseke aghara abịa na iru na azụ ya odonigwu eke oye abụ nkwọ anyị si anyị nwa na onwe anyị kwudolie elu ajiri ya kweme anyị anyị si otu ọbụla ọ ga-ana ka ọ ga-adụ anyị si na oji ọbụ na anyị ji ji na-eji ka anyị ji anyị si na ọdụ ya ka eji eme mmụọ unu merelie ụzọ oke eluru ya aka otu agbana ya onye ka anyị yọrọ oji ọbụ ka ọ ga-abụ oji ọbụ a na-akwa akpa abịa eke oyi abụ nkwọ ka anyị na-ekwu bụ okwu oji ọbụ ka ọ ga-abụ ka abịa ya n'azụ ndụ ga-abụ nke arụ ike n'ọnụ ọbụ ka anyị kwu n'isi onwe anyị n'isi nri abụ egbe na mma eji egbu ndị ilo spiritual temple si na ka anyị kwu ka ọ ga-adụ na eke oye abụọ nkwọ ọya isi asọ anyị si ka anyị kwuru ka ọ ga-adụ ụzọ ọbụla bịa ọchọ naanị ebe ọrụ anyị kwuru anyị si na ego nke ọbụla ezuru oke ka unu goo ya na-abịa ego oyibo na ọ ga-akpata ya ọ ga-akpata ọkpata ọlụ na na alụ ụlọ elu gba moto dị mma neta ezinụlọ ya anya n'ọrụ anyị kwuru n'ọnụ ọbụ ka anyị kwuru dụkpọla ya sebụrụ ya n'anya n'ụvụlụ ka o ji ibe ọbụla si ka a mee ya kụwa ọta ọ ya bido tata na ọ gazi akụ ọta ndị si ka ọ kụwa ọta ruo ndị iro akụbazịa ọ ya na-akụtali ya ego na-akụtali ya ndụ kụtali arụ ike akụfuli ya ji iwe nseke nwoke a na nke nwaanyị ana mana ọ bụ ka anyị kwu n'isi onwe anyị na isi unu bụ ndị otu egbe na mma eji egbu ndị iro spiritual temple na ọ ya adịrị ya na mma na anyị si ibele ga-afọ ọ ya anaghị ana na-ekute ikudu mma ọ naghị ada ụwa mma ọ naghị ada obodo mma ajọ ndị
nwoke nyere ya ma nke mmụọ ma nke mmadụ a sị na taa ka ọ na-ana ọya taa ka ọ na-afụ o buru esie ike ọ ga-atụ ime nwa nwoke tụ ime nwa nwaanyị okwu na iji abụli odo n'igwe ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọmaka ukwu na ana ndụ ya oye abụ nkwọ na ọyịba anyị kwọ ya bụsị asọ anyị si ozugbo ọcha ya na ana ebe n'ebe anyị si na ọ na-akpụchi ibe niile ọ ga-enye unu bụ ndị ichie niile ego na-ego ọ ga-enye unu bụ ndị ichie a na-akpụchi ya asị onye unu ibe ka unu lie ibe anabata ibe o mere ọ ka akara nwaanyị ka ọ na-atụkwasị dị ndị aka ya eje ego n'ahịa anyị si na a na-akpụchichi ya ndị aka ya eje ego n'ahịa na a na-akpụchi ya anyị si na iwe ọbụla iwe ọma ọ na-ayọ n'olu gị aka anyị na-amụ unu bụ ndị ajọ mmụọ na ajọ mmadụ ọgbụlị si na ọgbụlị ọ na-amụ unu na unu aghazi egbochi onye bụ chukwu bụ ike ụzọ ezinụlọ n'ọibe anyị kwuru ka anyị kwuru ka ọ ga-adụ ike oye abụ nkwọ ụzọ ọbụla bịacha ha na n'ebe n'ebe eso ka anyị kwuru ka ọ ga-adụ ọ dụgolo na mma oye abụ nkwọ ọgbanya bụ aja anyị si ka ekwuru ka ọ ga-adụ na ya bụ olumusochi alụsochi na ya ka a kpụrụ ka o jezie baa na mma onye unu bụ ndị ichie nri ka unu lie nri ka unu na-adụ na mma na ọbụ ka anyị yọọ na anyị enwanyela aka ọ ga-adụkwula anyị na mma anaghịbe anyị kwuru dụrụ ndị otu egbe na mma eji egbu ndị ilo spiritual temple na mma ka ọ bọsọ na ọbọ lee na anyị na-egbuchi taa anyị na-egbuchi ajọ mmadụ agharị na